Ụmụaja Igbo ekene m Sunday jedalụ. Asị na ekene ndị eze bụ igwe, mana ekene onye ọma ya bụ na ekene agwụgo. Anụrụ m nkụzi nwanne anyị nwoke na-akụzi ya na ife ọ na-asa. Ebe nwa emere adopt na onye retain dị ngwulu maka na ọkụ ya elegbu ya. Nkụzi ga-amaka, mana enwere m ajụjụ maka na asị na weta aka tinye aka ka aka ji eto ogologo na nke onye na-amara ọpi ọgbọ. Maka na aka m chetara na mgbe ekwuru mgbe gbulugbo onye kwa na nna m nwụsị. Onwere onye present generation nọ na ya sị na ọfụlụ ndị Igbo a, maka na ndị Igbo a na-ekwu okwu ya bụrụ ndị 100 years ago. Ajụjụ ka nji bịa. Mgbe ọ na-abụlụ na nwoke nụrụ nwaanyị wee mụọ nwa, ọ bụ mụgide ụmụ, ọ bụrụ nwaanyị a wee jee chọba nwaanyị mụrụ nwa n'ụlọ wee kwụọ ụgwọ isi ya, a wee kpọli ya bata n'ụlọ, a wee kenye ya n'obi. Kedu ife ọ pụtara? Ọ maka na emeli adopt ma ọkụ ya eji wee legbu ya, ka ọ maka na nwaanyị meli adopt mesisili mụọ nwa? Ya bụ na ohu ka ọ bụ, mana ọ na-akpọ ọgụ ya bụ mpi ya daddy. Akwa na agwọ nwata aha mmụọ amalụ. So ajụjụ m na-ajụ bụ ya otu ọ bụ na emeli adopt mesie ya adopt, ya bụ the parents amụta nwa ya a ga-edu odudu na-edu ohu automatically. Emekwa ya like that, ohu ka ọ bụ, o nwere right ịzakwa n'aha the family, because a slave is always a slave. Ịma na asị na akọlụ egeluo, maka na ọ na nke ikpeazụ a ka emebele onye adopt. Ọ nke ikpeazụ a ka emebele ya adopt duto na amara onye mụn, mana kama ya etufu nwa onye ọzọ zụọ, onye nwa kọlụ ya bịa golu. Na anyị Igbo adịrị ego nwa ego, mana ihe eji enye ego bụ ka amalụ na iwelu the ownership, maka na ọ bụrụ na ọ nwere efe idebelụ wee kpọrọ ya bụ nwa, echi niile ndị kpọnyelụ gị nwa ya sị na afa kpọnyelụ gị ka ịzụsịa ka ịkpọnata alụfa akwa efulu ya. So ajụjụ m ọzọ abụlụ ya bụ nwa emela adopt, ka ijili adopt ka anyị wepụ aka na emesịrị ndị amụọ nwa, ka anyị gboeli ya na emelụ nwa adopt duto na the man aga amụnwu nwa nwoke. In fact, ka anyị mee ya na the family amụrụ nwa at all, mana ọ chọrọ ka ngwulu ya chie. Ajụjụ m abụlụ otu ọ jelu jee mee adopt, jee gwa ndị ichie si ya nekwa ka o si adị, nekwa ya ka o si adị, godo ya na ndị ichie, na ọgodorokwa ya na ndị ichie, maka na a na-amarụ ka a na-anyala akpa egbu anụ. So the man and the woman kasịsịsị aze na ngwulu ahụ ekpomunago, na the man, the child emel adopt cannot retain the ngwulu. Anya ka m chọrọ ka m ghọta, onye na-akọwa bụ na oge retain nwuzi dị ngwulu based on ọmụkwa nwa,
ọ bụrụ n'afa the family maka na echetara m na mgbe bulugbo na nna m ose onye kwuo mgbe bulugbo onye kwuo na nna ya asị na o nwere onye n'ime anyị nọ na mgbe bulugbo adịrọkwanụ nwaanyị adịrọ ekenye nwaanyị anị mana onye na-amụrụ nwa nwoke nwa ya nwaanyị wee gbaa n'ilo wee nwee ka o si wee dị ime mụọ nwa nwoke ndị be nke nwaanyị ya like ka nya bụ nwa n'ochie afafa agodo mmụọ ihe niile nwe ka esi eme ya so ajụjụ m aka abụlụ so ọ bụlụ na ya bụ ndị mere adopt na fa fụrụ onye mụrụ nwa fa wee jee mee adopt nya the family kasị aze na the boy aye retain nwụrụ ozi dị ngwulu because ọkụ ya elegbu ya achọrọ m ka m ghọta ka njugodu nka maka na nkọwa gị gosi na onye bụ diọkpala bụ nwa amụrụ na nwa the bloodline ya na-arụ bụ nwa ngwulu na nke ọzọ bụ ohu now ọ bụrụzie na nke anyị golo ego na ọsọsọ ya ka amụrụ ya bụ na onye retain nwụrụ ozi the family ọ ya azarozi maka na ka emeli ya adopt obodo amalụ n'ọnya bụzi ihe nwe nwa ene ka anụ ụmụnna kwa ma na eye kenye because ọ ya emelele ọdịnala ka esi kwesịrị ime so ihe ajụjụ na-ajụ ka ọ dị ihe njem ya ka ọ dị oto ogologo na-emetụsị aka ụfọdụ nya na ọ bụrụ sọsọ ya bụ nwatakịrị ka amụrụ na nwerozi onye ọzọ amụrụ ọ bụrụ na sọsọ ya bụ nwatakịrị ka egotelu akpọọ ya maka na agwọ nwata afa mmụọ amalụ ka o si adị adịra m nwa onye ọzọ agwụ afa adịra enwesịkwa n'ife onye ọzọ asị na ọnya nwe so ọ bụrụ na sọsọ that particular child emere adopt ka emere adopt the parents are more complete that means I atụpụkwa ya from the family because ọ bụrụ ọbala the family and osiro na agbolofa osiro na ngulufa and ọ bụrụ ọbala fa so e ga-ebupụkwa the child out of the family ekene m daalụ nwanne m nwoke jụrụ ajụjụ wee kwuo na nwoke mụtara nwaanyị wee jezie mee nwa adopt nya wee jezie mee ego nwaanyị sorry mechazie ego nwaanyị ahụ wee kpaa ya nwaanyị ahụ mụrụ wee kpọrọ wee bata na ngwuri ya maka ọ sị na esiri na wa gụọ nwa afa chi ya nalụ o wee nyezie nwa ahụ ngwuri ya nwa ahụ wee birizie na ngwuri ya wee na-akpọzi that man nna m dadi iwee jụọ ka nchetakwado ajụjụ ejụrụ iwee jụọ sị oke ị jụrụ si wee kenye nwa aha n'obi mụ kere ife ọ pụtara iwee jụkwazi si ọ maka na ọ ha adopt ka emelụ nwa ahụ ọkwa ife ị na-ekọwa oke iwee jụọ ma ji wee sị m nke ahụ kedu ife nke ahụ pụtara na ọ maka na-eje mee ya adopt ka ọkụ ya eji wee lewe onye ahụ ọkwa ife ị na-ajụ iwee sị m na ọ maka na ohu ka ọ bụ mana ọ na-akpọzi ọga ewu mpe bụ dadi nwanne m ịma na ọ na-awụ ajọwa akụwa mkpa ikpe onye ọ na-ekwuwe etu esi wee bara ya akụwa mkpa ikpe onye ọ na-ekpewe etu esi bara ya maka nwa onye na-achọ ka ikpe nwee ife ọ na ife mmadụ mere n'ụwa tata iwee jụọ ya ajụjụ maka ife ahụ o mere ife ahụ o mere ka o wee dụ mma n'anya mmadụ mana ọ jọghọzi na ife ahụ o justifyri lụgharịa ya gbagọọ ya figharịa ya ka ọ dụ mma n'anya mmadụ na ife ahụ dụzikwa n'anya mmụọ my brother n'asụsụ Igbo nna m ndị oyibo kpọgharịa ya my father emechaa tụgharịa ya ka ọ na-atọ ụtọ na ntị nwee lovely and pet name daddy kedu ife ọ pụtara mgbe ya sịrị mmadụ nna m na onye awụ nna m kedu ife ọwụ kedu ife ị na-atọrọ anyị ịkọwara onye ahụ na onye awụ ife mụlụ m na onye a bụ ife mụlụ m ọkwa ife na-achị kọwara onye ahụ nna na onye awụkwonu nna m ife na-achị gwa onye ahụ na onye awụ ife mụlụ m nna na onye awụkwonu nne m
ọkwa ife na-achịkwa onye ahụ na onye ahụ ife mụrụ m in a situation wee baa na mmadụ jeje nụta nwaanyị mụrụ nwa n'ụlọ wee kpọrọ nwa wee bata ewepụtazie nwa ahụ wepụtazie na-asị mmadụ na onye awụ nna m ife ọ na-akọwara onye ahụ kwa na onye awụ ife mụrụ m mana n'anya mmadụ onye ahụ ya ekwe na onye ọ na-akpọ nna ya wụ ife mụrụ ya maka na ọ zara ya mana n'anya mmụọ ya dasị ka kpọchie ọnụ ọsọ onye mụrụ ịmara onye mụrụ kọmọ mechie ọnụ ịmara onye mụrụ ọ nna gị ọsọ shut up ekwuzina nkwugheri. O nwere one guy mgbara afa one certain time. This young guy mgbara afa gbaa afa a na-aba mba karịa n'afa mba na-aba ndị ichie a na-aba mba na-ajụ okwu na ọ na-ekwu okwu ọjọọ ana m asị nwa na mmụọ na-ekwu na-ekwu okwu ọjọọ ị na-akparị mmụọ ọsị m mba kwụ na ọ ha akparị mmụọ asị njụ anya o nwere okwu ọjọọ ịkwara mmụọ ọsị m mba i mebiri mmụọ ọsị m mba ị kparịrị ndị ichie ebe nna ọsị m na ọ kpegbe okwu dị ife ahụ sị ife a na-ekwu na-ekwu okwu ọjọọ nwee gbaba na-ajụ ha ndị ichie kedu ife unu menuru na nwa a na-ekwu okwu ọjọọ afa wee na-akọgharị ọfa chegharịgido onwe chịta m n'ọmụmụ na ọ na-ekwu okwu ọjọọ n'ife gbasara ọmụmụ sị ha dete mbebe kụọ m n'uche as somebody nwegoro experience mmụọ na ụmụ ife a nwee jụ ha biko nukere ebe o kwuru okwu ọjọọ ọ na-afọ ọ kpọrọ ọnụ asị mụ ka ya ọkara tule na otule ose ka ọwụ na ọ na-akọ aja ije ya ife a na-akọwa na afọ ahụ ọ na-aza awa okwu ọjọọ ka ọ na-ekwu etu akịta nọ na enweghị njeje mụta nwaanyị mụrụ nwa n'ilo ọbatazi ebe m chenjizi afọ ahụrụ Chukwudị Udoye o wee jee na nke dibịa ije gba afa echi ajiri bịa jụọ ekele afọ sị na Chukwudị Udoye ewee wụọ afa Chukwudị Udoye ekele ọla achara afa wụọ kpam ndị bụ Udoye akwee mba gịnị onye kwuru na afọ ahụ Chukwudị Udoye na ya ma onye ọnụọnwa na okwu ọjọọ ka ọ na-ekwu. This is what the problem the guy na-efesi mana ebe this guy problem eji wee dutu a bit difference abụrụ na amụrụ ya n'ụlọ kama na amụrụ ya after ka amụrụ ya mpe reject ọ dị ime yes kwe ada na adị ime ọ na-amụrụ etosi mgbe after ka njọbaziri wee kọwara m akụkọ ife grandmother ekọrịa isi aida na akụkọ ya gara na aida na adị ime mpe chụpụ mma egwu reject anya na afọ ime ọ na-amụge mana ọdụ nke amụọ na nwa ahụ amụ akakue n'aka chink na akakue n'aka mpe wee reject ya eju ma afọ ime enu mma wee kpọrọ wee nata unfortunately mma ya nwụọ grandmother zụwazie owewuru na afọ ọ na-azazi wa afa ndebe nne ya ahụ so the time ebe na-enyezi the guy nsogbu ọ na-enye nsogbu ogbujepụpụ anụ na ndị ogbucha anụ na ndị iche asịkwa ya jekwa jee gbuo ogbuchakwasịkwa ya jekwa jee gbuo ogbuchakwasịkwa ya jekwa jee gbuo dịbe ya atọ na-egbu anụ na ndị ichie without emeghe the properties ekwesịrị ime sa wee jụwazi ajụjụ kere ebe okwu ọjọọ asịzi wee pụta wee kwuo na afọ ahụ ọ na-aza na ebe ahụ bụ okwu ọjọọ a wee jụwa kere ife ahụ eme ọwụ na-emeghe formally introduce yes it's true na ndebe mpe rejected dị nwa reject ya mma na ha achọghị anụ n'ala ego emere n'isi mma ma ya na nwa ya na ha achọghọ mana ndị ichie ebe ndebe nna the woman adụrụ aware of it ikekwe na ha ada awe mana onwe ha onye gbara ha ịma na ọdịnala bụ ngọrọtọ ọnụ na-asị ịgọrị mmụọ ka mmụọ ya amụ maka ya nke ịgọghị ọrịa onye egheghe ọnụ maka ịgwa ha anụ. Unfortunately ndebe nna nke ahụ that boy ahụ akpọbụghị wee jewere ndị ichie ebe ha wee jesi ya doo onye na-ekwo na nwoke nụrụ nwa anyị jụrụ nwa ajụ nwa anụ anyị gbesị ka anyị nabata ya tata n'ọnwa anyị. So the boy bịazi oje na-egburu ndị ichie ebe nna ya ha anụ with hope n'ọbe nna ya ka ọwụ ndị ichie anụ ya bụ iwe na-aba mba agbụcha anụ ya eri ha ya eri anụ the boy gburu nwee gwa the boy ya na wakwa village ya luo na efi ya eme chọọ onye ya kpọrọ ụgwụ chọọ okenye nọ na village ya kpọrọ uwe eje na ndị ichie ebe nna ka eje sụọ ike ka agwa ha n'ọnwa ha ka ewu a na-ajụzi ndị ichie emekwana ya adọ mma ha sị na ya adọ mma si mee ka ha wee nwee ike je gbaa ha mpa the boy ụta Chineke God na ka ha je gbaa ha mpa the boy ụta for ife na o wetara n'ebe nwa ha nọ for the past 30 years. For the past 30 years, ka ha chebegoro ka abịa gwa ha na-ekwu ife mere mana onwe onye je gwa ha
fama akpọrọ nwatakịrị dị narị nwatakịrị a n'obi. In fact onye na-agwa na anụgo nwaanyị mụta nwarị ọ nọ na nwaanyị mụta nwa mana ndị ichie ebe nna ọ na-akpọ ndebe nna ya recognize bụ ha asị nwa ha because nwa onye mebakọrọ ha akụkọ si ha na ife mere na ife mere ịghọtago. So nwanne m nwoke na-ekwu ife a nwoke jeje nụọ nwaanyị kpọrọ ya na nwa wee bata nwa ahụ na-agba ya nna m mmadụ mana ọ nna ya ka ọ na-akpọ ya ivu ndo na ọhụụ nya amụrụ ya onye ọrụ ivu nwoke ha na-akpọ mpa ma nke wee eziokwu na mpa ha na-agba ya ọnụ enu ọnụ nkịtị maka na ọhụ nya tụrụ ime eji wee mụ nwa ahụ na ọhụ nwa ya ka ọwụ. So mmụọ a accept họ mpa ha na-akpọ ọ bụrụ na a na-achọ onye ya ebichi ngwu let me tell you ka agwa m na ya na-ekwu ife na-ekwusi ike some of the act a na-perform is a selfish interest not spiritual direction. Some of the thing anyị na-eme gbasara ọmụmụ bụ a selfish interest not spiritual direct. It's a selfish interest and stupidity. It's a selfish interest and a stupidity. A na-eme nwa adopt n'ọdịnala Igbo mana not of ya amaghị ka esi eme nwa adopt n'ọdịnala Igbo and ụfọdụ n'ime na mfati mmadụ niile na-ebe amaghị etu ụdị nwa na-eme adopt n'ọdịnala Igbo. Yes, a child can be adopted with a condition and a background. A na-eme nwa adopt n'ọdịnala Igbo. Ndị Igbo na-eme nwa adopt ọ bụrụ nwa ha mana ụfọdụ n'ime unu na-amaghị ka esi eme maka esi eme maka because of the wickedness dị unu n'ime stupidity, ignorant and selfish interest unu ha eme. Nwanne nwoke na-ekwu ife a na-ekesi eme nwa adopt n'ọdịnala Igbo ọ bụrụ na nwoke ahụ amụtaghị nwa na be nna na ọ chọrọ ka nwee nwa ya na ya na-abụ nọ onye ya enyere ya aka onye ya ebichi ngwuru ya ahụ na-efe m so eji wee mee nwa ha adopt ọ chọwa nwanne. Yes, ọ chọwa nwa nwanne ọkpọ nwanne nwoke ikekwana nwanne nwoke amụtago ụmụ na-abụ ma ọ wetọ ma because of wickedness na esemokwu a na-esegasị kịta enweghị ozi family dị in good terms nwe ozi family dị united nwe ozi family tụkọsịrị ọnụ na-emekọsị ife obi ọnụ na-erikọ nwanne na nwanne hazi adọ nọ n'ofu afere lie nri ute atatụgo egwu na-enye nsi nwanne na nwanne hazi alahụ n'ofu bedi lahụ ụla tetachipọ ute atasị na onye nwere ike iteta n'abalị gbuo onye a maka na arụ mpụ na alụlụ ana emebisigo mmụọ ana Igbo wee na-agbaghara aghara. Ọ bụrụ na mgbe ife dị mma ọ bụrụ na mgbe enuwe anọ ọsa nwoke ahụ ebigido bichaa mana ọ chọghọzi mana ọ ya amụtanwụzi nwa onwe ozi ike ma ọ bụ na onwe ozi ego ijezi eje nụ nwaanyị ya mụtara ya nwa kedu ife ọ ya eme ọkpọ nwanne si ya nwanne m ifego na m amụtaghị nwa onwe onye anọchi anya nna nwụọ mana ịmụtara ụmụ nwoke na-abụ mana ịmụtara ụmụ nwoke ịtọ mana ịmụtara ụmụ nwoke ịnọ kpọọ ime ofu nwa ka mụ na ya na-abụ biri ka ọ na-emu nka ọnwụ na nwa ka o bichie ngwuru m. A na-eme eme n'ala Igbo onye bụ adoption. Onye bụ adoption, biological adoption. Kpọọ ime ofu nwa go ka mụ na ya bie ka ọ na-emu nka ka o nyere m aka na m anụghị nwaanyị na m amụtaghị nwa ọnwụ na onye gido m nka na-echa m nka nwụọ ka m fụ onye nọchiri ngwuru m nọ na ngwuru m a ka a ga-edue osi n'ime ọbara nne wee kpọrọ onye nọchiri ngwuru ya ọ bụrụ nwa ahụ ya na-ebiri mfe nwanne ngwa Chibuike ngwa kwakọrọ ife uje biro tata gaba ijecha akwụkwọ bata na nke Okeke Nwafọ ka ya adazi anọ biro tata gaba chifo na ụtọ abalị na nke Okeke Nwafọ ka ya adazi ala ahụ Okeke Nwafọ ka gana ya adazi anọ ngo ya da echiri mmiri ngo ya da akparị ya nkụ ngo ya da esiri ngo ya da emere Okeke Nwafọ ife niile ọ chọrọ jezie ebe a ka gana ebiri na mpaghịzi ka ọwụ at least ọkpọrọkwa ọbara edochie na ngwurie ọbara ekwe ka ọwụ nwa ka ọwụ. Etu a ka esi eme nwa adopt n'ọdịnala Igbo without paying kobo, even without aga protocols ije na ndị ichie ka eje kpechie. Etu a
ka esi eme nwa adopt na nile n'Igbo ndị iche anya bamba na-abịa gwa ha ndị iche anya iwe na-abịa gwa ha na ijeze ejejegwabasị ndị iche nọdụ na ijeze ejegwa ndị iche ewu ka o jekọrọ ndị iche ebe nne na ọmụta ha nwa na-achọkwara ịbịachi ngwuru na famili ya biko n'ọnwa nwanne m nwoke a ka m na-edochie ka o bichie ebe m so that ọ bụrụ na m nwụọ ọnụ nwaanyị ka m nwa dị ife asikwa n'aka wee pụta ụwa ọzọ. Chineke God, ọdịnala Igbo bụ mystery. Ife etogo ogologo. Ọdịnala Igbo bụ mystery. Ọdịnala Igbo bụ mystery. Mystery. Etu a ka esi eme nwa adopt n'ọdịnala Igbo. Ime ya biological blood adopt. Ime nwa nwanne gị nwoke adopt. Ime nwa ime nne gị adopt. The same blood. Ịgbabata ebe gị na-ebiri. One. Inyerugo nwanne gị nwoke aka na ngụ nwa adazi azụ nwa ahụ ọghara ya na nso ibu bụ ọghara ya na nso. Two. Inyerugo nwanne gị nwoke aka na onye atazi afụfe ịchọba ana ebe ahụ edu ụmụazị ahụ ka ụmụnne ụmụazị ahụ fọrọ ka ha nwee ebe ha duru na ngụ nwa na onweghị edu nwa aha n'obi. Ụnụ nchanyị n'aka na ọkwa na the same bloodline, the same landmark. Ịkpọrọ nwa debe ebe duo ya na gụ na-ebie ịchọzie ka nwa ahụ mụtakwa oke isi n'aka nwa ahụ wee nye ụwa na-achọghị afọ echi na nwụọ for your own personal interest, not for ancestral interest. Ijeje ihure ndị iche ili igwa ife imelu nekwa nwa nwanne m nwoke nwa my junior brother ma ọ nekwa nwa my senior brother na-emere m nwa adopt kpọrọ ya ka ọ wụrụzie nwa m ka o bichie ngwuru m ahụ achọọ m afọ ha mechi ka m nwee ike si n'aka ya ka m nwee ike si na ngwuru ya ka m nwee ike sikwa na nwaanyị ọya anụ wee nye ụwa ka m karịta nụọ ngwuru m ahụ back so that na ụwa ọzọ m mbịazi ụwa ọzọ m ka m mụọ nwa ka m mụta nwa nke m. O nweghị ife gbajọ ọrụ na isi n'aka nwa ahụ bịa ụwa because it's your bloodline, it's your ngwuru ancestral lineage ka ọwụ. All your lineage, all your bloodline, all balago, all ngwurugu. Maka ọ dị sọma ọbara ahụ ka na-aga. Mana because of stupidity, because of selfish interest na wickedness dị anyị n'obi, ọ ka nwa nwanne nwoke bịazie bichie ngwuru m. Anyị ezuzuru je kpọrọ agbụrụ anyị amụghị ebe o si, kpọrọ ọbara anyị amụghị ebe o si, were ebe dochie na ngwuru anyị. O nwere mgbe m ka na-ebidocha ọdịnala ọfụ na-akwado ịnụ nwaanyị. O nwere one girl mfụrụ ka nnụọ mgbe ahụ. I like m nwa ahụ that time that I can sacrifice anything for her. Ọ sị m na ọ hazikwa na ọ sị yes na ọ hazi afụ nsọ ya mụ wọta ifukwa na ọ na-anụzikwana ya na ya amụtaghị nwa. Nsị a na ọha wee wute m na ọha eche m echiche. Ọ sị m ma eme adoption. Nsị a na m aya eme na nwanne m nwoke mụtara nwa. Nsị na nwanne m nwoke mụtara nwa. Nwa echi niile m amụtaghị nwa. Ọdịnala nwanne m ụmụnne m bichie ngwuru m. It is better my blood than outside m amaghị onye ọwụ. Yes, it is better my blood than outsider ma amaghị onye ọwụ. Ma amaghị ọbara ebe o si bịa. Ya bata na ngwuru ahụ lee ngwuru m. Lee enyi nna m. Lee enyi nne m. Lee enyi my generation jewala. It is better my blood than outsider ma amaghị onye ọwụ. Ya nje gote ma ọ nje mee ya adopt go bata ebe m ma ọ nje mkpụrụ nke nụrụ nne na ọmụtara nwa outside bata be m ana be m elewe ya ọkụ obido na aba na-ele ya ọkụ ole sisibe ife m ka o jezie gbala na ebe ọzọ lụ unu. Check the ancestral lineage of all the guys na-ele sisi ngwuru ha. 60% of them abụrụ biological ancestral lineage ngwuru ha leru. 60% of them abụrụ biological ancestral lineage ngwuru ahụ. Ndị na-ele ha n'obi ha wee pụọ. Isi anya na-adị ime ha wee bịa. Ọ na-eje nụta mma ha n'afọ ime. Ọ na-eku ha n'aka wee bịa ije di. Etu ọkịta nọ na ịnọkọta isi m lee ha n'obi m. Ọ dịrọ possible. Ụdịrị mba ego sokwa nyanwụ nya ji n'onu. It can never work. So nwanne m nwoke onye ahụ jeje
no nwaanyị akpọ mụtara nwa m n'ilo nwere possible ways iji wee mụta nwa without ejewu mụta nke anụrụ n'ilo. So ọ bụrụ maka na emere adopt ka anaghị eji wee lee ya ọkụ, kama na maka na both the bloodline and the ancestral lineage are recognized with that guy anọta. Selfishly, ị nwere ike mee ya nwa ọhụrụ nwa, spiritually mmụọ mana ọhụrụ nwa ka ọwụ. Selfishly, ị nwere ike mee nwa diọkpala obiri na ngwuru, spiritually onye nye mmụọ nọ na ngwuru oke because they don't know ma ha mụrụ onye ọwụ. We are talking about ndị ichie. Anyị ahụ ekwu okwu arụsị ma ọwa ọgwụ. Ọsọ arụsị ma ọwa ọgwụ ka ọ nwee ike iburu edebe enyebe nri ọfụma ọ na-anụ onu. Yes. An ancestral lineage, if they don't recognize and or understand you, if you are calling higher, higher. You talk one name. So, Maria Malatata. Now, I am a talk man. I'm a talk de. And I have me cook away like yam. Go with you come my way to a most thing and on a camis. Obula maka adoption. Cocky you way. Obura maka na ego ko ejizi we bi shenguru mu amalo nyo o maka na always strange blood, a strange blood na your ancestral lineage. Also ko nya uni jeje nota nwa mana nwa ya mucha ga ebe ahụ we batawa o strange blood ko your ancestors ha mo ho bala de fa ha mo ho lineage ha mo ho nguru osi na onye ahụ nyoro wa bịara ụwa ha do recognized by your ancestors. Ndebe ancestors be na ochara bịa zi ozi onye ahụ ezi ozi fa eme na nguru ha ya afia. Because I'm a honyo on the issue. Obra makana adopt. Also, when you're not by mpa, also when you're not by papi, also when you're not by daddy. Nanya mmadu. Mpaka on up where mananya more. They don't know who he is. You gotta go? Daluko. Can't wait to quite you so. I can point on Udoye Somtochukwu. IKENGA ezemmiri na anaedo kwa we can see it. Nwanne m nwoke nna enye nwa emela adopt anyị ebichi ngwuru ọmalọ ife ọ ebichi wu ngwurie gee ntị, let me tell you the truth. Ngwuru ahụ ekpochigo mkpome, ngwuru ahụ kpozara ekpoza, ngwuru ahụ efichago. Ọ bụrụ na ime nwa adopt, ọ bụrụ na ime nwa adopt ndị kpatara ana wu ndebe nwa ahụ imela adopt ka kpatara ana nwa ahụ bịara ebe ahụ owuwe ọta ndị ichie ifedo owuwere ọta ndị ichie ebe nna. Ọ bụrụ na ndebe nna ya eloketi nwe ndebe nna abịa ebe ahụ owuwere ọta na-anala oke because ife ọ na-ewube ọta wu ndị ichie ebe nna. Ọkpọ ọgha afa ụlọ ndị ichie ebe nna m onye dị etu omere m adopt wee wuwe ọta ahụ adụ complicated and empty. Anọ na ọ na-egbu ebe ahụ ọ na-egbusa ya na nkịtị. Mana ọnwa ahụ awụrụ ndị ichie ebe nna m wute ata afago wee wube ọta ebe ahụ. Ndị owuwere ọta ahụ ndị ichie ebe nna ya ka o wuwere ọta ahụ. If ndị ọkpatala ana akpatagoro ndị ichie ebe nna ya ana. Ndị ichie ebe nna ya gbasago na-abasa. Ime nwa adopt nwa ahụ wee tolite wee decide ka o wuwe ancestral altar. Ancestral altar o wuwere ancestral altar ndebe nna ya, not ndebe nna ngwa mere adopt. Ancestral altar ndebe nna ya odu mmechi. Ọwụ na nna ngwa na nwa nwere already ancestral altar enwe nwa ahụ wee je na-agodoro ancestral altar ngwa mere adopt. They will not listen to him. Famalo onye ọ bụ. Famalo onye ọ bụ. Reason kambia. Reason fejo eme onye ọ bụ. One, Igbo tụrụ ilu si na isi nwa eze ada efu na mba. Ọ bụrụ ọsọ nwa eze na mpa ya wu igwe ka isi ya efu na mba. Onye ọbụla wụ nwa amụrụ amụ wee efuo ndebe nna ya na-achọ ya. Onye ọbụla wụ onye amụrụ amụ nwa nwaanyị mụrụ wee fuo isi ada na igoje
ọ na-akpeje n'ohu ọ n'ofuru efu ndebe nna ya ada achọ ya na mmụọ ka a chọtakwa nwa ha ka ọ bata n'isi nwa eze ada efu na mba ka ha kpọnatakwa nwa ha n'ụlọ in the situation wee baa na ndebe nna ya na-achọ ya ọ na ndebe nna ya chọgide wee chọta ebe nna gị owewu na ọngụ ugoje nwa ahụ ndebe nna gị na ndebe nna ya ebido nwebe ishu ekpewe ikpe sebe okwue ishu ọwụ na a na-enwe wu n'isi gị ka ọ na-ana ka mmalụ gị atụ. Have you asked yourself reason o ji eme nwa ada nwụọ na mba eburu ya na be nna eje nie? Have you asked yourself reason o ji eme mmadụ nwụọ na mba eburu ya na be nna eje nie? Maka na mmadụ nwụọ na mba ini ebe nna na mba ahụ ndị be nna ya ebido chọba ya ọ ya ebido nyewe nsogbu na ọchara ya na be nna ya. Ka m nye gị example. O nwere ofu onyi nwoke nwanne nwoke wụ pastọ nwa nwanne nwoke ahụ wee nwụọ 13 years obere nwa nwaanyị wee nwụọ na Lagos. That young man wee nie na Lagos nie nwa na Lagos ọ gwa ha ụmụnne na nwa ya nwụrụ ọ gwala ụmụnne na nwa ya nwụrụ a na-aga every time nwaada na-awa onyi nwoke n'afa every time nwaada na-awa onyi nwoke n'afa every day ọ na-ebupụ aja nwaada every day ọ na-ebupụ aja nwaada obupụkwa ndị bi ọ na-asị na ọ maghị ifere a na-asị ya kpochie onunu nwaada na-abịa ebi ogbochie onunu for years aja nwaada soro ife ka na-enye nsogbu. That is why na ebe na ngwuru tata so many people na-achụ aja nwaada so many people na-egbu nwaada na-awa a lot of people n'afa mana ha amaghị ebe nwaada ahụ si. Ịmahụ na nwanne gị nwaanyị wepụrụ na abortion. Ịmahụ na nwanne gị nwaanyị nwụrụ tụfuo ọnwụọ. Ịmahụ na nwanne gị nwaanyị nwụrụ lesi ya mmadụ ọnwụ ebe ahụ elelie obido gwawa n'afa na nwaada furu efu. That is why nji agwa mmadụ nwaada wawa n'afa ọ bụrụ na unu enweghị the knowledge of nwaada mana unu enwego ụmụnne toro eto na ya lineage nwanne jee mee ife nwaada ahụ ka izuo ike maka na ịmụhọ nke ụmụnne gị merụ. Nwaada na-awa onyi nwoke n'afa o mekata ka ife ahụ after some months nwanne nwoke wee baa ọkwụ ka o mee preaching na chọọchị ọ daa fentie ọnwụọ ọnwụ ka ọ nwụrụ ewee bunata mbunata ka ebunatara ka akawa ka esi akwa ya ewee rikie a na-ajụsị kedu ife merụ na o meghọ ha many months nwanne nwa ya nwaanyị ji wee nwụọ nyanwa nwụkwa ụmụnne wee jụọ nwa ya nwaanyị nwụrụ ebe ewee nweta akụkọ na nwa ya nwaanyị nwụrụ na Lagos onye na Lagos onye nwoke wee bee si n'ụwọ ndị o ji ata afụfụ nwaada kere ife maka ọ dịbịakwa ka ọnwụ kere afụfụ kere ife dị ife a onye nwoke wee baa gara hapụ ọkwuo na ọ ya akwa nyanwa nwụrụ anwụ na ya akwakwue na ọ ya akwa ya anwe ndị ọzọ ụmụnne ndị ọzọ ya akwa nyakwa na onye ata na ya afụ na ma afụfụ ọtadewe ọtagoro na ọ na-achụ aja nwaada every time ọ na-achụ aja nwaada bịa na-aghachisiri ya afa nwaada bịa na-aghachisi okwu a na ndị isi ebe nne emegide ife wee kwa the man. After ka akwacha the man nwanne onye nwoke ahụ wee at least ọ marụ gị ife mere wee jụwa gbaba afa wee jụwa ọ nwaada nwa ha aha enyi na Lagos na-eme ife a asị ya yes na ọnya na-eme wee gwaba ya ife ọ ya eme o duru nwaada ahụ ọ kwara nwaada ahụ due kpochere onu pụọ alụ before wee bie. Now ọ bụrụ na nwaada nwụrụ na Lagos nwere ike ịda na-enye nsogbu nyegide nsogbu si na Lagos nyegide nsogbu na Lagos ka a nọ mụọ na Lagos ka ọ nọ nwụ na Lagos ka a nọ mụọ na Lagos ka ọ nọ nwụ o wee nyegide nsogbu bata na village onye nwoke ha wee be na-enye nsogbu na ndị ichie ọdụkọ na mmụọ ha achọ nwa ha ka njigodo ajụjụ a nwanne nwoke ọdụkọ na mmụọ ada achọ nwa ha ọ bụrụ na nwere ike ịmụọ nwa n'obodo oyiwo nwa ha nwụọ n'obodo oyiwo enye n'obodo oyiwo ọ batala ụlọ na Naịjirịa ebe a na-enye nsogbu nyegide nsogbu ejekwasị natakwa nwa ahụ webe mee ife kwesịrị ime wee bie ọdụkọ na mmụọ ha achọ nwa ha nwanne mee ife a ka ya jụ onwe gị nwa ahụ elelele ije gori obichie ngwuru ọdụkọ na mmụọ ahụ achọ nwa ahụ ije na mmụọ ahụ achọ ya mmụọ na-achọ ya nwa ahụ anya enwe rest ntere mmụọ be nna ya achọta ya. That is the problem ị nwere na ngwuru gị ahụ ọ nọ
Onya problem ahụ nwere na ngwuru ga ahụ nọ. Onye bichinata ngwuru maka na mmụọ be nna ya ada achọ ya. Onye bichinata ngwuru maka na mmụọ be nna ga ama ha onye ọwụ. Mmụọ be nna ya ada reject ya. Mmụọ be nna nyanwa na-achọ ya achọ. Ka agbaratakwa na nwa anyị ifuru efu. Na-elefuru nwa anyị n'ohu maka na ohu arụ n'ala Igbo. Achọkwa dị nwa ka akpọ n'anya ụlọ. Onya ka onye ejibichinwu na ngwuru my brother. Ka agba no nwaanyị eziokwu. Onya ka onye ejinwu bichi na ngwuru. Ọnwụ na ime nwa adopt for selfish interest. Ka o bichi ngwuru mana ngwuru ahụ chilechi. Onwe onye ebichie ngwuru ga ememi omekpigo omegpa. Ancestral lineage gị akọtụgo n'aka gị. Onwe ebe ọzọ bidoro n'aka ụmụnne ozi ka o bidoro. Nkọnwa amụghọ nwa ya don cut. Ihe anya nwụzi ụwa. Yes, nwa ebe ezi nya ụwa. Ọ na-asị na ya anya onwe ụmụnne. Asị na ọ yọrọ ụwa na nwanne. That is na chance for. Maka nwanne gị ahụ na-anya o jere nya ụwa na nke ya. Anyochagodo from ancestral lineage nyanwa. Nyocha na ebe ndị ikwu nne nọ n'ikwu nne wee ụzọ na ọmụrụ ọtụtụ ụmụ. Ewesisi isi ebe ahụ wee pụtazie. Wee kwa bido ụka ụwa n'isi. Ihe anya nwa ụwa nwanne m. Ihe anya ụwa n'aka onye nwe ahụ ndebe nna gị ya apụta. Maka na enweghị connection between nwa ahụ kpichiri ngwuru na ya own connection na ya found family enwere connection. Maka na nwa ahụ igotela egota kpichiri ngwuru ya do restless. Onye ezu ike na ngwuru ahụ. Ndebe nna ya ada achọ ya na-agakasị ya ahụ ka ọ nata. Ndebe nna ya ada achụ ya na-agakasị ya ahụ ka ọ pụọ na ha amaghị onye ọwụ. Nwa ahụ nọ na the stage of confusion. Onya ka ọ ya ọ nọkata okwu ha na ole a na ebe ahụ gbafelukwu na na-ele ya ọkụ. O jeze gbara na ebe ọzọ dị. Nke ahụ gbataziri agbata dị nwoke o nwezi ike ịdụ comfortable na ya because a na ọ gbataziri agbata ka ọ nọzi ebe ahụ build wezie family again. O build wezie family. Ọ nọ ebe ahụ build wele onwe family. O sigo ole ga na be nna olesi ya onye ọzọ gbafelu jee ebe ọzọ. Ngwuru ga adamina. Ngwuru ga salọ. Ngwuru efisha. Ekwuwarịwa na ọkara na-abụ. Akwabazie gha aja ndị aka oghere. Ndị eduhe edu. Ndị abịa nwụha ụwa. Ndị na-eme ife ike. Ndị na-ana iyi. Ndị omeniyi. Ndị yile eyi. Ndị nwụrụ anwụ na-eme nkwụgharị. Ejedubu na edube kpochigbu unu n'onunu. Ọha ahụ ndị a na-asịsị ji eduo ka ha pụọ. Ọ na-egbago afọ ọfụma. Onwe na-akọkọ akụkọ gụji eme agha oriri na okwu a na ndị ichie. Ị na-ajụ ka ndị ya emere oriri na ana. A na-agwaghị nọọ ndị atụrụ atụtụ n'ọfọ. Ndị atụrụ atụtụ n'obi. Ndị ajụrụ ajụ. Ndị emere ife ifele. Ndị mere ife ike. Ndị mere ife alụ. Ndị agha eri oke n'okwu a na ndị ichie. Ndị agha eri oke n'obi ndị ichie na ọha n'okwu a na. Asị nọọ ndị agha eri oke n'obi ndị ichie. Ndị na-eme nkwụgharị. N'ọha ka ihe emere oriri bupụ n'ilo ka ha pụọ. Ọ dị ndị ahụ. Ndị mere ife ifele. Ndị agha eri nwa oke n'okwu ndị ichie. Ọha ka ya akwara ibe asọ kwara ihe bupụ ha n'ilo. This is the kind of people. Mbosi iwe ewe mmụọ sụ je eke ha eke nọ ndị aka oghere. Ndị osaka. Ibiri ndị osaka. Ọnụ ka ha na-eke ekecha ọnụ wepụ. Ọdụkwa obere ogo na-agbakputekwa. Maka na ọ naghị ekwepụ. Ọ naghị ekwepụ. Ụdị ndị agha ya ekwepụ. Because of nna ha ka ọ dị ife ahụ. Lineage ha ka ọwụ. Mana ha biri ndị osaka. Nchi mgburu ya echilechi. Onye apụta nwụzi ụwa. Ọ na-akwụgharịzi na-ata afụfụ na mmụọ. Onye karịa nsogbu ndị ichi asịghị ụgba afa ndị ichi asịghị do n'onwere aka oghere na-enye nsogbu na okwukwu n'anyị jeje kee ihe ka ọ pụọ kwapụrụ ibu ka ọ pụọ ejekwaje kee ehi ekechakwa ga-eburukwa ogbupụ n'ilo ojukwa oyi ọdụakwa after 2 months ị gaghị ịlacharakwa ọsọ gbanatakwa ịchọtakwa be nna gbanatakwa mgbosi iwe were gasị ha jee duo osisi jee duo n'agụ si tupu ka ị pụwa apụwa eduo fiam were ehi kpọkpụrụ kpọkpụrụ gị agụ dụkọ na ndị otu ma ụmụ nwaanyị eme ha ọfụma ndị na-eme ife aka oghe ndị bili ajọ ndụ eduo ha n'agụ jeje nnie gbuo ha n'onunu ndị nwụrụ anwụ eje kpuo ha n'onunu ebe ahụ ọdụwakwa onwe eke unu sigidokwa ọnwụ n'ịkapụkwa onwe unu ọ na-ejike ebe 4 5 months 6 months 7 months unu anya garakwa batakwa unu akwụgharịwakwa bọsọ nụkwa igidokwara iwe wekwa n'ichi ya sịkwa chichikwa jee duo unu ọnya na anyị na-ekpochi onunu a na ọ na-asịsị jee kpochi onunu ndị kpọrọ agụ ndị nwụrụ anwụ ndị da atata ndị lụrụ unyi ndị mere ife ifele jee dugodo ha ka a pụọ na ha na-akwụgharị na ana ndị ichie
onye ahụ dị steeti onye ahụ ya nọzi nwanne m ịghọtago so na ngwuru ahụ chiri echi apụkọrọ nta ajụjụ ọbaghị ụlọ m nwere itebe ude onye ahụ nwa nwụọ ọmụghọ nwa o meghị ife o kwesịrị ime dewe nwa ahụ o mere adopt ngwuru ya echigo ịghọtago daalụkwọ aka m kwa n'ụmụ nwoke Udoye Somtochukwu IKENGA ezemmiri na anaedo ọkwa Nnewi ka m si eje inwe ajụjụ ịjụkwa m nọ nke ofu nwoke baya zara ajụjụ si nọ nke emerụ jụọ oyi omekwa ọzọ maka ụfọdụ ndị anya wa tụọ nkụzi m na grupu ebe ha nọ ha amaghọ ka ha esi wee nweta m nwa ajụjụ chọrọ ịjụ mkpọọ m na fon 08068599577 ọ nọmba m ife ahụ maka afọ gasị m na ụfọdụ ndị wụ atụ asịsị jụọ onye mere jụgodo onye kwuru ife a jụọ onye kwuru nke a kpọọ m ọsendị meseji direct jụọ nya ma asaghị anụ daalụkwọ even though ha nchawa ife a na-ekwu ekwe na the setting goes to onye jeje nụta nwaanyị kpọkọrọ ụmụ nwaanyị anata nwaanyị amụtara outside nwaanyị mmadụ mụtara be nna ejeje kpọkọrọ ya anata be udebe ha nọ ka ha bichie ngwuru onwere mbiri ngwuru ha na-ebichi ana m ekwu ife a na-ekwusi ike ife Igbo na-achọ were ebichi ngwuru abụrụkwụnụ nwa ọbụla ọmụmụ ọbụla nwa ka a na-achọ achọba nwa onye ọ na-eje wụtaba nwa ebe ọfụna ịpụta na ilofe ofu nwa kpọrọ ya wụrụ nwa ife a na-agụ ọnụ were ebichi ngwuru n'ala Igbo lineage na bloodline ọsịnọ ka ancestral bloodline m wee continue ka ọbara ndị nna nna ha wee continue na-aga ka agbụrụ ndị nna nna ha wee na-aga ọ bụghọ ka nwa wee dụ mba so onye ahụ ijeje nụta kpụkọrọ ụmụ ebata bewu duo ha obi ife duru ha wee kparịrị ha ana ha establish ife ha na establish ana be nna ha ọ bụrụ ana be nna gị nke be nna gị efichago nke ha sị ha na establish you wasted your land your ancestral lineage and the bloodline can never come from them because na ndebe nna gị amụghị ndị ụmụazị ahụ olesizi na onwere nwa ha mụrụ nwa ha ịnọtaziri imere ego nụtabe mụọ nwa yes nwa ahụ nweke continue with your ancestral line mana ifere ụmụazị ahụ ịkpọ wee bataba wee si ije dị wee bata they can never bichie na ngwuru ọdụrọ possible Igbo a na-achọ nwa ife Igbo na-achọ bloodline lineage agbụrụ ọbara ọnya ife a na-ekwu okwu ọbụla nwa ọbụla nwa onye ọ na-eje kpokọtaba nwa ebe ọfụna ekenekwa m ụnụ onwe nwere ajụjụ ọjọọ m aka m ka nwanne nwoke Udoye Somtochukwu IKENGA ezemmiri na anaedo ọkwa Nnewi ka m si eje